etu anyị bụrụ na batara anyị na ala Igbo na Biafra na Eastern region oge ahụ akara n'ụgwọ maka ịma atakwa ụta ndị amị mere coup gbuo prime minister onye ugwu gbuo premier of Northern region onye ugwu gbuo Okoti Egbe onye Midwest ọ bụ na eziokwu na-egburu atụ na egbe onye ọzọ ogburu ebe a but the question bụ na-egburu ndị a so na iwe dị ha n'obi ha nwere right iwe so kama a ga-amara ka a ga-esi ma onye iwe dị n'obi ka ọ mara na ndị mere ife abụọ ọkwa mmadụ na ji eme ka a mara ndị mere ife ha ka ejide ha arapụ ya wee lụzie esebezie okwu egbukwuru ndị Igbo n'ugwu jekọzie Igbo gbufezie oke mana ife niile abụ maka ogbugbu egburu ndị a ndị ugwu si na Ọkpara bụ premier ọ gị mere na egburu ya na Ọsadebe bụ premier ọ gị mere na egburu ya mana ife mere n'oge a bụ na Archbishop Macarius of Cyprus nọ on tour to Enugu so ndị na-eje and as Dr. Ọkpara's guest how much the head of a foreign country and then na Midwest enwere army location Midwest bụ a new state oge a Ọsadebe bụ premier nọ ebe a etuku eluro Midwest nwere ndị army nọ na Midwest onye kpatara na sebụrụ ndị a mana ka m gwa gị eziokwu asị okenye onye chịrị onye ndị amị mere military governor of Eastern region oge a Emeka Ojukwu kwesị o were iwe ṅụọ ọgụ Igbo mana o nwee error nyanwa bụ ọ bụrụ na ọ dị ndụ as a friend a na-agwara ya oge ọ dị ndụ bụ na ebe ndị ugwu were politicians nke fa na ndị amị fa na-ajụ fa ka ka ga-esi meka ezu ndị West na consult ndị nke fa wọrọ na nga oge ahụ mana fa ndị West fa juyi na consult ndị nke Ojukwu bịa na be anyị ebe a tie ndị political leaders anyị na nga were Ọkpara were gaa na nga na Uyo were Dr. Mbanungwe bụ chairman of the Eastern Working Committee of the NCNC tinye na nga na Awori je serve Azikiwe, Dr. Azikiwe restriction order restricting him to 10 miles radius of his house. Serve Akanibian restriction order restricting him to 10 miles radius of his house. Serve Basilica Bichi restriction order restricting me to 10 miles radius of my house. So anyị nwe niile ma ọ bụrụ na anyị soro anyị aka enwe ụzọ anyị ga-esi wee si ndị ugwu ndị otu anyị nọ n'ugwu anyị nwere ndị ọhịa anyị nwere personal people anyị nwere ndị dị reasonable ga-aghọta ife mere yes egburu unu egbukwana bọtụ eje na ka edozie ihe aka edozite ya yes ọrụ egburu mmadụ n'ugwu egburu ọkpụrụkpụ mmadụ etinye aka n'obi n'ọkpụrụkpụ mmadụ etinye aka n'obi n'ọkpụrụkpụ mmadụ ba etinye aka n'obi n'ụmụ ogbe ebe anyị egbe gbusiri agha kwụsịrị 50 years ago mana ndị Igbo were na agha kwụsịrị wee kwa obi ha nachigha azụ na Naịjirịa mana ndị Naịjirịa niile fa nabatara ndị Igbo fa kwere na agha ebego ewere ka oge Shagari chịrị na oge Obasanjo chịrị o nwere mgbe ndị ọzọ ji nabata na ndị Igbo bụ ndị Naịjirịa ndị Igbo kemgbe agha jiri nachighara azụ na Naịjirịa jee na Kano jee na Lagos jee na Abuja jee na Kaduna jee ebe niile ndị Igbo na-alụ ụlọ ebe a nwee businesses ebe a nwee factories industries na-arụ n'ebe a mana o nwere bi na Naịjirịa taa ndị onye na-achị na Naịjirịa taa ekwere na o nwere ofu ọkwa ga-enye onye Igbo o nwere onye Igbo ma ọkwa ọkwa nke nwere nwe atọ ọkwa onye Igbo nwere bụ nke dị na constitution that is for example
na ọ ga-enwe every steeti ga-enweli ofu minista na Abuja ọ kwụsị ọbụkwa na-enye ndị Igbo nwere ọkwa ọzọ a na-enye ndị Igbo onye Igbo appointed minista ọ ga-abụ minister of health minister of education ka o jee nya na ndị asụ strike onye nke ọzọ ka emewe so nwere onye Igbo ji ejigbo ọkwa na Nigeria they are the security service of the country nwere onye Igbo na but ihe na-ewute mbụ na etum soro n'ọgụ ka enwee ofu Nigeria na fa achọ na-ene anya ndị chọrọ ntisa Nigeria ewe na-amụnye ọkụ ji agba Nigeria ọkụ fa na-amụnye kịta ga-agba Nigeria agbarie ọ bụ na ha akpachara anyị ebe a na-eme palo nọọsụ Igbo ka a na-eme si bịa ka ha gbanwee alụ si bịa ka enwee nzukọ ka a ga-esi na-achị Nigeria ọ bụrụ na fa akpachara anya ndị Igbo na-eji onwe fa brek ndị Nigeria ndị ọzọ na-eji onwe fa brek because na ife a na-eme ebiri na-ewe atụrụ iwe ife a na-eme ndị Igbo na-enwe ndị Middle Belt iwe ife a na-eme ndị Igbo na-enwe ndị Niger Delta iwe ebe esi befa akpakọta akụ Nigeria niile ego Nigeria niile si na mmanụ eburu egbago Abuja na Abuja ka anọ na-eke na Abuja ka na-anọ na-eke ndị na-eke onwere onye ndị ahụ na-enwe mmanụ ma ndị South East onwere onye nọ n'ebe a na-eke na-anọ n'ime ebe a na-eke ya bụ ego onwere nọ n'ebe a na-alụ ya nnukwu ọrụ aha n'ọbụ ndị ọzọ ka akpọbata famịa na ya bụ ọrụ iwe loo na-emegide ihe a na ofu mbọsị na ama fọs nwa ogbi okwu okwu nwa ogbi nakọta ego nwee ike kwuo okwu ofu mbọsị na Nigeria nwa ogbi kwuo okwu na Nigeria nsogbu ga-adị